Ọhaneze na-ege m ntị, biko o nwere onye nwere ike ịgwa m ihe ndị Igbo na-akpọ break ya na strike? Break, ịgba break, ịga break ma ọ bụ strike. Ngwa ama ndị Igbo kpọrọ break ezumike. Anyị gara ezumike n'ụlọ akwụkwọ, anyị lụgidere ọrụ n'ụlọ ụka, asị anyị nye anyị otu nkeji ka anyị were zute ike. Anọ m n'ụlọ ọrụ mana anọ m ezumike ugbu anyị na-akpọ. Gịnị bụ strike? Ndị Igbo kpọrọ strike ịgba nkịtị, nkịtị ọrụ, nkịtị akwụkwọ. Ụmụ akwụkwọ nọ nkịtị. Nkịtị bụ strike, break bụ ezumike. Asị m gịnị? Nkịtị bụ strike, break bụ ezumike. Amara m na o nwere ihe ịmụta. Ngwanyenụrụ m aka, tụsaa anya ala. Biko sonyere m n'ihe m na-eme, biko, ka ọ na-akpapụkwa m obi ọma na asị na eto dike na nke o mere eme ome ọzọ. Biko sonye m ma gosipụtakwa ịfụnanya gị n'ihe onyonyo anyị na-enene. Ngwa, ya gazielu gị.